We're telling you, no bụ na enwere ọrụ ndị fada na ndị pastor na-arụ na ala Igbo dị recommended. Ekwesị otu a ndị bandit kidnap ndị mmadụ na Ọyọ. Ndị fada na ndị pastor atọọla anya kasị anyị na ebe fanụ na Jizọs gosiri ebe fanụ. Ma okpe ebele uru eburu ndị kidnappers ha pụta. But once they cannot solve this problem, ọga chọọ ihe na-eme gị n'isi onwe gị. Omenala bụ ụzọ eziokwu na ndụ. Arụkwụsị. Omenala bụ ụzọ eziokwu na ndụ. Arụkwụsị. Arụkwụsị. Maka na omenala bụ ụzọ eziokwu na ndụ. So Igbo be anyị ma mmanụ. Enwe ife anyị chọrọ iji ihe onyonyo a wee kụzi. Ị na-efe ụmụaka kalị. Ihe ụmụaka mụ na ọkwụnwe ndụ. Osotere onye isi omenala bụ ụzọ eziokwu na ndụ. Sọsọ mụ na ya na-abụ. And anyị amụkọtago jirizi aka anyị na-asị na ya da amụzi. Now, ịbịa na enwe ndị na-eje ụka na-atụbere ime ma ya fọrọ ịmụ amụ na-achọ nwa. Iwe gwa gị na Jizọs na-enye nwa. Mana anyị nwa bụ ndị omenala amụọna si na ya da amụzi. A na-arịọ anyị ịmụ eyi uche. Okwu eziokwu. So anyị chọrọ ihe iji akụziri gị na enwelo Jizọs na-enye nwa. Na ịmụtala nwa taa bụ ihe ndaba. Ọ na-eche onwe ike ime onye ọbụla. Ọ na-eme onye China, ọ na-eme onye London, ọ na-eme onye France. Kama n'obodo ahụ bụ Western world enwego standard health insurance faji enyela onwe fa aka maka na health dị expensive. Before ime IVF kịta ọ yerigo up to 2.5 million to 2 million. IVF afọrọkwana ndị Igbo ma ọ gị nwa na anụ wee mewe 60. O bido from abroad gosi na nwekwe ndị ọcha ịtụ ime na-eme gịnị na-afịa alụ. So onye ọbụla na-asị gị na ọnkụlụ gị mere na ịtụghị ime na ọnkụlụ gị mere na ịmụtaghị nwa, those Rev Fadas na-ekwu ya ma pastors bụ ndị oshi. Enwere any good agenda ndị fada na ndị bishop na pastor nwere na Igbo karịa to enslave us. Ọ ịgbaala ndị ọcha otibo ịma anyị ka anyị dị mfe, ịma anyị ka anyị ghọta na ihe niile gbasara anyị bụ efu, ịma anyị ka anyị ghọta na enwere witches and wizards na our village, ịma anyị ka anyị ghọta na enwere onye ma ka esi ekechi akpa nwa, enweghị onye ma ka esi ekechi akpa nwa. Ọ ihe ndaba, o nwere ike ime anybody, ọ na-eme anybody everywhere in the world. Ihe ka anyị ji asị gị chara Christianity. Now, I drug the work of man of God in Nigeria. What can you tell us? Nothing. Kedi about man of God. Kedi, what have Nigeria benefited from prayer, from pastors, from bishops? Nothing. Here they may picking pocket. They will brainwash you, gather 5,000 people and be brainwashing them that there is witches and wizards inside 5,000 people. So those 5,000 people, they are all innocent. They are not witches and wizards too. Is that what you mean? You gather up to 200,000 people, brainwashing the name of. So those 200,000 people you gather, so they are evil spirit. So what are we telling you? No bụ na enwere ọrụ ndị fada na ndị pastor na-arụ na ala Igbo dị recommended. Ekwesị otu a ndị bandit kidnap ndị mmadụ na Ọyọ. Ndị fada na ndị pastor atọọla anya kasị anyị na ebe fanụ na Jizọs gosiri ebe fanụ. Ma okpe ebele uru eburu ndị kidnappers ha pụta. But once they cannot solve this problem, ọga chọọ ihe na-eme gị n'isi onwe gị. Any condition of nature chọtara onwe gị today in Nigeria is caused by bad governance. Ọ bụ na gọọmenti na ọrụ condition ị nwetara onwe gị taata ha ga-enye aka ọ dịrị gị mfe. Igbo ekene m unu. Ndị be anyị mma mmanụ. Anyị na-ekwu igwe mmadụ n'one n'ebe a ịgụ ọha ọnụ kịta ịfụ na ha karịrị mmadụ 10 si na mmadụ na-abụ wee pụta. Wee na-achọ ka ijiri ha mara ihe alụ Roman mere na be anyị ebe ọ bụ na mmadụ na-abụ were mmadụ 10 mmadụ 10 si n'ime ha pụta ka ọ dị thousands of Rev Fadas anyị were n'ala Igbo ka ịfụ mmadụ one na-ana n'iyi in next 100 years na-abịa na ịfụ mmadụ one na-ana n'iyi. Even so-called Bible ha na-agụ gwara gị na ihe niile mmadụ mụtara ụwa niile bụ sọsọ Adam and Eve matụrụ ụwa niile ka gị nwa bụ Rev Fadas na ị ga ha amụ nwa ka ị mara ha mee generation ị nara n'iyi o wee bụla alụ na be anyị. So kịta anyị na-ede ka anyị mepee ụzọ ka ị mara na gị nwa bụ kpọrọ onwe gị Rev Fadas ka ị mara ihe ị na-eme ndị Igbo na ị na-eme Igbo alụ na a mụrụ gị ka ị mụtakwa ndị ọzọ. So ebe ọ bụ na mmadụ na-abụ ga-amụta mmadụ 10 ya bụ na mgbe ọbụla gị nwa bụ onye nechere onwe gị anya na ị ga-abụ ofuko marakwa na mmadụ 10 times mmadụ one unu dị bụrụ Rev Fadas bụ one ihe na-akpọrọ Igbo ahịa. So ewe na-asị ndị be anyị ka anyị chi ya n'azụ na omenala ya na-azụ na njirimara anyị. Omenala dị ka mmadụ ime ihe Chineke kenyere ya. Enweghị onye bụ the founder, enweghịkwana onye gasị na onye nwa bụ all and all. Omenala Igbo bụ people's way of life. Enwere ihe Jizọs mewu onye omenala na-eje emewu. Igbo ekenekwa m. Iji wee gbaziri onye ọzọ
emasị ka anyị jee mee ntụli aka elu anyị na ndị na-akpa isi ana na-eme ntụli aka elu agha ka ọ dị ebe onye na-akpa isi ana ofu onye na-amụta ụmụ 30 na ụmụ nwaanyị 4 okwu eziokwu na ndị Rev Fadas anyị nwere more than 30,000 Rev Fadas n'ala Igbo mana ndị imam na-amụ na-anụ ụmụ nwaanyị 5 10 mụta ụmụ 70 agha ka ọ dị gị ga-emeri ha na ntụli aka elu Ọ dị afọ. It can be possible. ndị fada anyị na ọ bụrụ na mmadụ na-abụ ga-amụta ụmụ 10 and above ịma na over 30,000 Rev Fadas anyị nwere karị mụtara anyị more than 200,000 children. otu a ka ọ dị a sị na igwe bụ ike na mmadụ ka eji aga otu a ka ọ dị biko ọ bụrụ na ị na-achọ nwa jee hospital nwere God ọ Jizọs na-enye nwa ọ bụrụ na ị na-achọ nwa na ịmụ nwa na-esiri gị gaa hospital everywhere in the world na-enwe fertility problem ọ bụrụ Afrịka wee bido si ekenekwa m unu Ndewo maazị, ndewo. Ozigbo ndụ.